Hey, no, Olati, yeah. What now? Worry, what now? Worry, why? But now, often I deal. Not often I deal with them. Never let them. Never let you my name. Look, there's someone that will is really. Or my. Hey, Adewa. Adewa, yeah, but you was a butter. Yeah, but I become yeah, but I would you go? Adewa. Hello, one. Adewa. Hello, Ogidi. Nea, Adewa, Nea, iya pata. Thursday no, even on Thursday night. Adewa, Nea, Olati bata we welu my wena, Nea, even utan na we gwan me kwelize kweli o. Iya bata na Olati di moye mero yo na aro. One, na ya na alo kale kwa mambata we zo kwa na. Nea, o di moye na mero yo na aro, iya bata. Nti no Olati le ba na e welu my na mero Adewa yo zo na ekwu. Nea, ipu no tua, ye man na nga bụ mmili ka nga esi wee na. Mmili gịnị zi gịnị bụ mmili? Anna na ịma na ogidi na mmili adịrọ na mma. Onye bụ my problem now. Ọ bụrụ na ọ bi say I no wan come. Ịghọtago. Onye bụ my problem now. Ịba na mmili kịta nna eme ihe ogidi na mmili na-eje nnọọ ka ịghọtago. Si mgbe pembe igwuru ofe ka ọzọ. Nna na wafọ yo. Adewa ya abatarịrị. A na-esi n'ife na-eme na ogidi na-ekwokwu mmili gịnị? Ga-abata onwere. M ga-abata onwere no na. Ọ bụ na ba na aga mfu na onwere ka mbatazi onwere do. Imini ya? Hello. Igwe na mma ya nnabata, igwe na mma ya ọrụ onye igwe na mma ya. Ngwa bye. Ogidi ebutata. Na aga m elo nwere ka nje ebe nna. Nwafọ ogidi. Ma m ga-ana lele nwere. Ogidi jalo mba lukenu no. Adewa nwanne m. Ya bata n'ogi. Ana enwe nwanne m ya bata. Ana enwe nwanne m. Ogi na abịa. Ana enwe nwanne m. Bata. Ana ya ogi na abịa. Ana enwe nwanne m. Ogi na abịa.
Obuni Pataro. If all that in the Gwindi Mud, if you won't echo. Neko, will give me. Chimney. Hello. I was hiding in May State. I don't know that. You man. Oh, but I say, oh, but I am a couple. No. Said I like Jack or go Nante. Napo. I remember that. Tell can call a Emma. Emma, dear, I don't know your more. Remember, man, I can miss it. There don't get Bernard can miss it, yeah. Mona, Eboa. Wallo. I do what for now. Father Bar. If I was a go. I do what? Hi. I know what I'll go. No, give you. I don't go. Baby, now you can. I know what I'll go. Give you. Madam, do you see? Madam, I pack a cab with a William Waffle. Hey, I'm going to be very fast. Open a Wapataro. If you call it is Neko, Oneko, I get a mess. I get no one in a book. I get a mess. My brother, but now, ask one number, but I can never buy it. Now, I know we need to go to our house on a yacht. Nah, Mr. Gambataba. Chai, the moto gave himself a nang was his name and Millimo. Milliwa Number your no ship by any name. I can do the ship. Now, well, it will. Well, on your Obama. Obama, and I go to. Oh, it's a girlfriend no more now. Oh, I just man. Am I going to get? What I go to? Onaga, Nekilia, Onaga, nothing. On the Bocani Milia get again, one and do it. No mother, no, if I only mourn, but I want quite happy about that. Fool me, Bemo, on the bed inject on the monos. No, I'm with it. Oh, my foggy. I said, now, if I put this here, anything worse, I did number. Tata, one with the book. Tata, million not on them. Now, if I know wave never a million. Hey, and son that, and son among whatever. If we were number, even million, nah, my uncle. Chin and everything. No, for a phone call. Now, I want to get the money.
Ogidi. Ebi dolu boli kekekasiya. Ayi sogo. Ayi sawo bi. Ndi na-eme bodo ba kekekasi golu ugbo. Ni sogo na mma ka ba zuo ike. O mo ezumike olu. Nke mgbaro. Ya ga anyị na-eme tata. Wo bolo ge fa ya ka ozie de na akọrọ egwori ji. Ife ọfọdụ onwe fa aka ozie de na ndabu eme obeji ọkụ arọ ọzọ kwa Jenụwarị ekwekwe kwọlụ ugbo ọzọ. Eme nwa afọ bụ ịkwụsị ọrụ ugbo zuo ike. Iwe ebe ta anyị na-eme mmemme ezumike ọrụ ugbo nwa afọ festival Ogidi. Onye ka anyị nọrọ ebe a. O ife nna nna anyị ba mesịrị eze jụọ ma agha maka. Ọnọdụ ba kwadoro eji agba azị wee na-akụ ụta.
Itu. Oka bilimu. Oka jodohmu oya keraka. Babangwa, oh biasa dagu. Dalono. Okay deh. Dalono. Unu waktu gimana? Dalono. Dulu waya mana? Akabi wayo. Akabi liwo.
What signify end of planting season, end of yam cultivation. Yeah, now what I lost, and I agree. Oh, culture, the men and it will na konyeti goji nani. So now onwere alose onwere okwu ebe a na-eje agụ ya. Yeah, man. Ine banya ne ya bibe na eme n'ogiri na eme nwafọ wee bụ nọ nnukwu mmemme ka ọ bụ n'ogiri wee obodo niile nwere obodo na-amara gbasara ya. Akata akaburu ọzọ dị mgba oke osume na amana ụlọ expose kazini odogwu odumaga n'ahịa ya mabanụ mmanwụ akwa ka arapụ ịbụzi otu ya anya nọ na expose ihe anyị ji eke ike Biko ọkọ MS na ọ ga-apụta ọkọnkwọ nke things fall apart. Agwara m na atụrụ everything fall apart. Ọkọnkwọ nwapụta ọzọ. Oke mmụọ na-apụ n'arọ.
What is the Masalalos now? NWAFOR OGIDI bụ ememe a na-eme wee zuo ike ọrụ ugbo na-awụsago ọgụ na nne akwadoghị ihe. Obodo anyị bụ Ogidi na-arụbarụsị ọrụ wụsa ọgụ na mma ka eme ememme wee kwadobe ji na ife akọ na n'ihe. Alụsị adịghị acha ma ndị ụka na ndị na-abụ ndị ụka na-enwe. Talk about culture and tradition. You see it here. How you find that? What was the people and they will do it. Yeah.
That is what we are trying to do now, because the youth of today are all migrating to the township. They of course come back. Almost Sahara, almost Sahara printing press. Almost Sahara, she wants a back with the Samampe, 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 China,